Chineke nọ n'ebe ya dị nsọ. Ọ na-enye ndị na-enweghị ụlọ ebe obibi. Ọ na-enye ndị nke ya ike na-agbakwa ha ume. Nna na Nwa na Mmụọ Nsọ. Ka amara nke Onyenwe anyị Jesu Kristi na ịhụnanya nke Chukwu Nna na mmekọrịta nke Mmụọ Nsọ dịrị unu niile. Ndị otu Kristi ndị mụrụ n'anya unu abọọla chi. Udo dịrị unu. Ya gaziere unu. Chukwu gọzie unu. Ka ụbọchị taa mara anyị niile mma n'aha Jizọs. Anyị na-anabata mmadụ niile na jamisa nke taa, ụka nke 17 n'oge na-adịghị n'emume. Anyị na-anabata n'ụzọ pụrụ iche Fada nwanne m, Fada Kingsley Okereke, onye nke bere nọnyere na misa. Fada, ị bịala? Anyị sị ije nke ị bịara taa, ụkwụ nke ga-eje ala akụkọ mma kara nke ijiri bịa n'aha Jizọs. Na jamisa anyị na-echeta otu fada nwa klaasị m, a sị na ọ hapụrụ enyi nwoke, Fada Gabriel Ajayi Redemptorist. Ka Chineke nara mkpụrụ obi ya na ndokwa. Amen. Ugbu a ka anyị hụlata isi ala tinye ebumnuche ọma niile anyị jiri bịa taa na jamisa. Ụmụnne m na Kristi, ka anyị were n'otu obi umeala iji kwado ọnwa anyị nke ọma maka emume ihe omimi ndị a dị nsọ, ka anyị kweta na anyị emehiela site n'ikwupụta njọ anyị gaa. Mere anyị ebere, mere anyị ebere, n'ihi na anyị emehiewo. Nna, mere anyị ebere, o Chukwu, mere anyị ebere, Chukwu, mere anyị ebere, n'ihi na anyị emehiewo. Nna, mere anyị ebere, onye bịara n'ụwa ịtọta ndị lụghara elugha. Nna, mere anyị ebere, o Chukwu, mere anyị ebere, Chukwu, mere anyị ebere, n'ihi na anyị emehiewo. Nna, mere anyị ebere, onye bịara n'ụwa ịgbọ ndị omenjọ. Kristi, mere anyị ebere, o Chukwu, mere anyị ebere, Chukwu, mere anyị ebere, n'ihi na anyị emehiewo. Nna, mere anyị ebere, onye nọ n'aka nri na-arịọtara anyị arịrịọ. Nna, mere anyị ebere, o Chukwu, mere anyị ebere, Chukwu, mere anyị ebere, n'ihi na anyị emehiewo. Nna, ka
Chineke ji ike niile mere anyị ebere, gbaghara anyị njọ anyị ga, wee duru anyị na ndụ ebighị ebi. Otito dịrị Chineke n'elu kacha elu.
Chineke onye bụ ike anyị na nchekwube anyị, ewepụghị enweghị ihe bara uru, enweghịkwa ihe dị nsọ. Biko mụba ịhụnanya gị n'ime anyị, na-edu anyị, na-echekwaba anyị, ka anyị jiri amamihe were ihe ọma nke ụwa na-agafe agafe na-agba mbọ maka ihe nke dị ebighị ebi. Site na dị nwe anyị Jesu Kristi nwa gị, onye gị na ya dị ndụ na-achị eze, ịdịkọ n'otu nke mmụọ nsọ Chukwu, site n'ụwa tụ ụwa niile. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ mbụ nke ndị eze. Na Gibeon, onye nwe anyị jiri abalị bịakwute Solomon na nrọ. Chineke sịrị ya, yọọ m ihe ọbụla ị chọrọ ka m nye gị. Solomon zere ya, biko onye nwe m Chineke m, ichinyere m bụ nwa odibo gị eze, nnochie n'ọnọdụ nna m David. Ma abụ m nwa ntakịrị, amabeghị m ihe m ga-eme. Ana m ọbụra gị odibo n'etiti agbụrụ ahụ ịghọtara aghọta. Ndị ahụ karịrị agụta agụta n'ọnụ ọgụgụ. N'ihi ya, nyenụ nwa odibo gị akara obi eji aghọta ihe, ka m wee chizie ndị nke gị nke ọma, wee chọpụta ihe dị iche n'etiti ihe ọma na ihe ọjọọ. Maka na onye pụrụ ịchịkwata ndị nke gị abụ agụta agụta. Arịrịọ a Solomon rịọrọ masịrị onye nwe anyị. Chineke ewee sị ya, ebe ọ bụ na ị yọghị m ka ị nwee ogologo ndụ, ị yọghị m akụ na ụba, ị yọghị ka e wewapụ ndụ ndị iro gị, kama ị rịọrọ m ka nye gị nghọta ime ihe dị mma. N'ihi ihe ị rịọrọ, aga m emere gị ihe ị rịọrọ. Aga m enye gị obi amamihe na nghọta nke mmadụ na-enwebeghị kamgbe ụwa bidoro, nke mmadụ na-agaghị ike enwe ruo na ngwụcha ụwa. Okwu nke osebụrụ ụwa. Abụ ọma na azịza ihe anyị ga-aza bụ, onye nwe anyị, ahụrụ m iwu gị n'anya, zaa na ya. Onye nwe anyị, onye nwe anyị, ahụrụ m iwu gị n'anya. Onye nwe anyị, onye nwe anyị, ahụrụ m iwu gị n'anya. Onye nwe anyị, ekwuru m na oke m ketara bụ idebe okwu gị. Okwu si gị n'ọnụ nọrọ ọkụ ọnụ n'anya karịa ndende ọlaọcha na ọlaedo. Azịza. Onye nwe anyị, onye nwe anyị, ahụrụ m iwu gị n'anya. Ka obiọma gị kasie m obi dịka nkwa i kwere ụmụ odibo gị si dị. Ka obi ebere gị bịakwute m, ka m wee biwe ndụ, maka na iwu gị na-amasị m. Azịza. Onye nwe anyị, onye nwe anyị, ahụrụ m iwu gị n'anya. N'ihi na ahụrụ m atụmatụ gị n'anya karịa ọkacha mma dị n'ọlaedo. Ebe ọ bụ na echere m ihu n'usoro iwu gị, akpọrọ m ụzọ ọjọọ ọbụla asị. Azịza. Onye nwe anyị, onye nwe anyị, ahụrụ m ihu gị n'anya.
gị dị egwu, ọ bụ ihe kpatara m ji edebe ha. Ikpughe okwu gị na-agba ihe dum n'anwụ, bịakwa na-enye ndị umeala ezi nghọta azịza. Onyenwe anyị, Onyenwe anyị, ahụrụ m iwu gị n'anya. Onyenwe anyị, Onyenwe anyị, ahụrụ m iwu gị n'anya. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ ozi Pọl dị asọ degara ndị Rom. Anyị ma na ihe niile na-arụkọ ọrụ maka ọdịmma nke ndị hụrụ Chineke n'anya. Ndị ahụ hụrụ Chineke n'anya bụ ndị ọ kpọrọ dịka nzube ya si dị. Ndị ahụ ọ mara n'isi mbido ka o nyere aka nke oke n'iyi nke nwa ya, ka nwa wee bụrụ onye eburu ụzọ mụọ n'etiti ọtụtụ ụmụnna. Ọ bụ ndị ahụ o nyere ụdị akara aka ahụ ka ọ kpọrọ. Ọ bụkwa ndị ahụ ọ kpọrọ nke o gonyere na ndị ezi omume. Ndị ahụ o gonyere na ndị ezi omume bụ ndị o nyere otuto. Okwu nke o sebere ụwa. Hallelujah, amen. Hallelujah, amen. Amen. Hallelujah. Amen. Amen. Hallelujah. Amen. Hallelujah. Amen. Onyenwe anyị mee obi anyị. Hallelujah. Amen. Ka anyị nụ okwu nke nwa gị. Amen. Hallelujah. Hallelujah. Amen. Hallelujah. Amen. Amen. Hallelujah. Hallelujah. Amen. Hallelujah. Amen. Onyenwe anyị nọnyere unu. Ihe ọgụgụ nke ya si n'Oziọma dị Asọ nke Matiu dere. Jesu gwara igwe mmadụ okwu sị, alaeze eluigwe dị ka akụ nke ezuru n'otu ala ubi. Mgbe otu nwoke hụrụ akụ ahụ, o kpuchiri ya ihe, o wee were ọṅụ laa, ree ihe niile o nwere, bịa zụrụ ala ubi ahụ. Ọzọ, alaeze eluigwe dị ka onye na-azụ ahịa nke na-achọ nkume dara oke ọnụ ahịa.
mgbe ọ hụrụ ụdị nkume ahụ dara oke ọnụ ahịa, o wee laa n'ụlọ ya, rechaa ihe dum o nwere, wee zụta nkume ahụ dara oke ọnụ ahịa. Oziọma nke ọsabụlụ ụwa. God is good, and all the time. Onye jisi ike n'ihe ọma, onye na-ejisikwana otu nwaanyị so onye na-ejisikwana ọma kpụrụ n'nga na ihe ọgụgụ niile agụrụ anyị taa. Ihe ọgụgụ nke mbụ nke si n'akwụkwọ nke mbụ nke ndị eze isi nke 3, na mgbe eze David nwụchara, nwa ya nwoke bụ Solomon anọchi anya ya. Ozugbo ekpubere ya okpu dịka eze nke ụmụ Israel, ya daa n'ụra. Ọ dị ka onye mechara marriage ọhụụ. Unu ma stress ya na marriage na-eso aga, ndọgbu niile, preparation niile, ya emechasị ka ya zụta ike, ya baa n'ụra. Ọ dị ka onye gụchara akwụkwọ bịa graduate ya from high school or college. Ozugbo onye ahụ mechara, ọ sị ka ya zụta ike, ọ banye n'ụra. Ma ọkwanụ onye ga-nọ na seminarị na-achọ ichi fada, fada Kingsley ga-aghọta nke ọfụma. Ị gacha bịa lee exam pass ya, eshie gị dikin, bịa shie gị fada gị, sị anyị abatago. Dịka Solomon nọ na-asị na ya abatago, ekpuweli okpueze, ọ na-ehi ụra, Chineke abịa na bịa sị ya, ngwa yọọ ihe ọwụla ị chọrọ, ha ọwụla masịrị gị, aga m enye gị ya. Unu ma ihe Solomon yọrọ? Ka ihe ọ si nye amamihe. Gịnị wụ amamihe? Amamihe wụ the first gift of the Holy Spirit. Onyinye mbụ nke Chukwu Mmụọ Nsọ na-enye wụ amamihe. Abịazie n'ihe ọgụgụ nke Oziọma nke Matiu isi nke 13, usoro nke 44 ruo na nke 52. The Gospel of Matthew from chapter 13 from verse 44 to 52. Jesu a na-akọrọ anyị maka onye hụrụ ntụ ọnụ ahịa dị oke ọnụ, the hidden treasure. Ya ere ihe niile o nwere, ga-azụrụ ala ubi ya maka ihe ahụ n'ebe ahụ. Enwere ihe a na-akpọ treasure. Maka na Oziọma Matiu isi nke 6 usoro nke 21, ọ sị n'ebe akụnụba mmadụ nọ mere gịnị ka obi ya nọ. Abịazie na ihe ọgụ nke 2 nke Pọl dị nsọ degara ndị Rom isi nke 8, a na-asị anyị ndị niile hụrụ Chineke n'anya, ndị niile tụkwasịrị Chineke obi, ihe na-agaziri ha, ihe na-adịrị ha mma. Ọ eziokwu ka ọ wasị? Onye ọbụla tụkwasịrị Chineke obi, onye ọbụla aka ya dị ụcha na-agba mbọ, ihe ga-agaziri ya. Ka ọ dịrị anyị otu a n'aha Jizọs. Na nchịkọta okwu, ekwuchara m na nchịkọta okwu, ọ wụrụzie na Solomon yọrọ amamihe. Oge m na-agụ ihe m sị, ọ bụrụkwana nwa Chineke sị wisdom, kedu ihe chọrọ ka enye gị? M chere ihe m ga-asị ya nye m. Unu ma ihe m ga-asị ya nye m? Eje nwere m wisdom already, mụ awụ wisdom, ọ aha m. Ị ma ihe m ga-asị ya nye m? Ihe mmadụ na-aya ọhụrụ na-enweghị. Okay, don't worry. Ihe m ga-asị ya nye m, ya nye m nku m ga-eji fela Nigeria feyashi. One of the things m ga-ayọ. Enwere ndị ga-asị nye ha private jet so that ha ga-emit immigration, ha bụ ha plane ha ala Nigeria. Enwere ndị ga-asị nye ha ụlọ, na ha chọrọ ịgbanwe ụlọ maka na ebe ebi ha na-enye ha nsogbu. Enwere ike landlord, ma ị nọbele ebe landlord nye nsogbu, ọ tenant
ọ ndị na-ebe ahụ nye gị nsogbu chikwapụ ebe ahụ na-achọ ụlọ ka mma, ọ chọrọ ịgbanwe moto na-achọ ịzụ moto. Chineke biko, moto nke ọ moto atọsọ m ga-agba n'ala, m chọrọ ịgba moto ọhụrụ. Enwere ndị ụmụaka gụchara skul na-achọ iPhone this iPhone that, na-achọ iPad, na-asị Chineke biko onye ha iPad. Nwere ndị ga-asị biko ọrụgodi $1 million, ịma ihe $1 million ga-emere gị. Ma ọkwa enwere n'ebe a na-enweghị onye iro, ịma na Chineke sị Jesu sị kpee n'ekpere, kpere ndị iru na ekpere, maka na ọ ma na onye ọbụla nwere onye iro. Nwere ndị ga-asị Chineke hụrụ onye a na-enye m nsogbu, asị m gị gbuo egbuo biko mee ka isi eze aka nwere ihe dị ahụ anyị ga-ayọ, mana Solomon ayọghị ihe ndị a. Chineke hụrụ maka na ịyọghị ihe a, aga m enye gị karịa nke, aga m enye gị amamihe na-enwebụ onye nwere n'ụwa. Otu a ka Chineke na-esi eme, maka na ọ yọrọ ihe ziri ezi. Ọ sị ya nye amamihe nke a ga-eji mara ihe dị iche na ihe ọma na ihe ọjọọ. Ọ nwere ha na-akpọ ike ezi omume. Gịnị bụ ike ezi omume? Ike ezi omume bụ ike ahụ naanị n'ime iji mara ihe ọma ma mekwa ihe ọma, iji mara ihe dị iche, ihe ọma na ihe ọjọọ. Ịmara ihe ọma ga-eme ihe ọjọọ, ịmara ihe ọjọọ ga-ezere ya. Achọrọ m ịkọ ọtụtụ okwu ka m summarize. Enwere 3 types of intelligence anyị need. Enwere ụdị amamihe 3 dị mkpa. Enwere ọzọ, bet ndị nke ka mkpa, ndị nke a na-akpọ emotional intelligence, financial intelligence and spiritual intelligence. Ọ na-enwe ya gaa chọọ ebe ị ga-egote ya, dọma ọ na-agba n'ahịa, bet ihe ndị a na-agba n'ahịa. Ịma amamihe, enwere ihe dị iche ịma akwụkwọ na ime ihe. N'ala Igbo o nwere otu mmadụ ga-esi kpagide agwa sị nwa ịṅụjukwere mmiri n'afọ, ịmakwa ihe, ịmakwa izu. Emotional intelligence ga-eme gị gaa mara about your emotion, gaa mara otu isi react mgbe iwe na-ewe gị na mgbe ị na-cool down. Akwa ịma na mmadụ nwere ike kpasuo gị, mmadụ nwere ike hụ gị ha etie gị, enweghị imere ya, ọ chọghị ịhụ dị gị. Ya na-ajụsị kedu ihe na-esere mụ na onye. Mmadụ nwere ike na-achọ gị okwu, na-achọ ka ikwuo okwu. The emotional intelligence ga-agwa gị, gị nwa ga-decide. Ị nweghị ike control ihe mmadụ na-agwa gị ma ihe mmadụ na-eme gị, but ị ga-control how to react to ihe ahụ onye ahụ gwara gị. Nwere ike decide ọ dị iwe m na hụrụ ihe nke o kwuru, ke mmiri awụrụ n'elu okwute ga-agafere onwe gị. Emotional intelligence ga-eme gị maka ndị na-alụ di na nwunye. Ị nwere ike gaa ahụ mmadụ, ime oge agala mbere ya ahụ mmadụ, ahụrụ gị n'anya ma alụọ gị, mba, ịhụnanya na-ekwe ezo. Enwere ihe ndị ọzọ ị ga-achọ onye ma ihe maka ụmụaka gị, maka ị na-eteki decision ịlụ di ma nwaanyị. Ọwụ naanị onye ga-abụ nwunye gị ma onye ga-abụ di gị, onye ga-abụ papa ụmụ gị ma mama ụmụaka gị. Gaa lụọ onye ma izu, onye ma ihe, onye nwere obi ebere, onye nwere obi mgbaghara. Ihe ndị decision ị ga-eteki, ị ga-achọ chee echiche, maka na ịnwa anwa lụjọọ di ma ọlụjọọ nwaanyị aha gị aghọọla sorry aghọọla, maka na ọ ga-enye gị mark all your life. No, you can't escape it. Jụkwa ndị lụjọrọ di na nwunye ha kọrọ gị, ị ga-ama ya. Ị ga-eche echiche, ọgụgụ isi enyere gị. Another one wụ financial intelligence. Na-ahụ n'ebe a onweghị ọla nna ụwa na-enidi ya ego. Chineke ga-ata ihe ọzọ so nwe ya ego. Enwere ha ọzọ. After God, the next is money. Ọ na ego ị nwere anaghị ezu, ọrụ ịrụ nwa ego anaghị ezu. What is the next thing to do? Kedu ihe mbụ ị ga-eme? Financial intelligence ga-agwa gị na ihe ị ga-eme wụ you reduce your expenses. The first thing nwere sị ga achọrọ ọrụ ọzọ, mba, nke ha wụ the first thing. The first thing ị ga-eme ịhụ na ị nwe ego ga-agbatu ole. You reduce your expenses. Ga choose ndị ka priority, ga mara ihe dị mkpa na ihe na-adịghị mkpa. Ọ bụ ihe niile dị mkpa. Enwere ụdị trip ndị ga na-aga, ndị ka na-aga, ịga Jerusalem, ịga Los, gaa Mexico, ndị dịcha mkpa, bet gaa mara nke enwere ha na-akpọ scale of preference, nke bụ ụzọ. Another thing, gaa chọrọ ọrụ ọzọ, chọrọ ọrụ ga-enye gị ego, ga-eme investment. That is another one. The last one, spiritual intelligence. Onye ọbụla na-ebe anyị kwetere na enwere ike, enwere onye kere ụwa, kere ụwa ka ihe nye ya n'ime. Onye anyị na-akpọrọ isi ala, maka na Pope Francis ọ sị gị ọ na-ebe na chọọchị ọwụ nzukọrịta nke anyị na Chineke. Ịpụọ ga-agbasa ozi ọma. Kedu ihe ekpere?
ekpere bụ nkarịta ụka anyị na nna anyị Chineke iji too ya, gọzie ya, kene maka ihe ọma ọ na-emere anyị, ma yọkwa ya ihe na-akpa anyị. That is it. Ọ ya mere na ozi ọma a na-agwa anyị na o nwere ihe hụrụ hidden treasure. Hụ n'ime Chineke na enwere this spiritual intelligence n'ebe ọ gbapara ụkwụ ebe Chineke nọ, maka na ha ọla anyị na-emewo Chukwu onye okike, Chukwu abịa ma Chineke ji ike niile. Ọ bụ ya onye anyị na-efe, ọ bụ ya onye anyị na-esekpuru, maka na ọ hụrụ ihe dị mkpa, ọ gaara ihe niile o nwere. Ọ dị ka ndị na-aga obodo oyibo. O nwere one man na Nigeria, o nwere oge ihe chigidere ike o nwekwara ezigbo aka ọrụ, ọ na-arụkwa ọrụ na one company, ya nwa MD dị ya, mana otu Nigeria si aga ọ dịtị na anaghị edo ya anya, o ree ụlọ ya, ree moto ya, ree ala o nwere, chọrọ visa na paspọtụ ya na nwunye na ụmụ ya, ha gawa UK. Ebe ahụ ka ha nọ na. Enwere ndị rere ala ka enweta visa. Yes or no? Enwere ndị pụtawara ebe ese, enwere ihe ndị rere bifo ha pụta, nwere ndị rere moto ha. O wee hụrụ ha dị asa ahụ ihe ka ubi ere ọba. Ihu ihe dị mkpa, onye ahụrụ ihu nwere ihe ọhụrụ na ala ubi a, o jiri rechaa ihe niile o nwere gagoro ala ubi a. Kedu ala ubi me na gị na-abụ? Ọ n'ime Chineke. Chidekwe na asụ onye ọgha mkpụrụ, ọ nọ na-agha mkpụrụ na ubi ya. Olu ubi Chineke. Ọ wa ihe nwa na chọọchị. Iche na chọọchị wụ ụlọ ọnụ nga. Church, assembly of God's people. Ọgbakọ ndị otu Kristi. Ọ ya chọọchị, ọ ụta anyị dị nga. Maka na enweghị complete church without the people of God. Enwekwana complete church, ọ ma fara anọ ya. Ihe niile ọ half and half. Mana anyị gbakọ, anyị aghọ nzukọ nke Chineke. Ya all this spiritual intelligence ga-agwa anyị amata ebe uru nọ. Maka na anyị nwa niile kwenyere na ọ na-ebicha n'ụwa, enwere ebe anyị na-aga ka o enwezi. Enwere ebe anyị na-aga? Enwere ebe anyị na-aga? Ihe niile ọ gwụrụ ebe a? Kedu ọ na ọgwụrụ ebe a? Kedu ihe mere ndị mmadụ ji na-anwụ? Maka na onye ọbụla ma na enwere ọgwụgwụ oge. Ndị Igbo kwenyere na enwere ndụ ebighị ebi. Ya wụ dịka anyị nọ na-atụle uche, maka na asị ihe na-agaziri ndị niile tụkwasịrị obi ha na Chineke. Okwukwe anyị nwere n'ebe Chineke, that is the treasure. Na anyị ga-aga binyere Chineke n'eluigwe. Agbara m unu na ọ dị ụzọ ihe anọ Chineke jiri ka anyị mara ya, hụ ya n'anya, fee ya n'ụwa ma binyere na alaeze n'igwe. Ndị otu Kristi ndị m hụrụ n'anya, ka anyị ọnụ Chineke ka onye anyị amamihe zuru oke, nye anyị okwukwe siri ike na-enweghị mmerụbe dịka nkume, ka anyị ga-eji tasịa, kwụsị ike, fee Chineke n'ụwa ma binyere na alaeze n'igwe. Ihe awarịrị anyị site na Kristi onye nwe anyị. Ekpe m n'otu Chineke,
ekpere nke ndị kwerenụ. Ụmụnne m, anyị natara ihe dị oke ọnụ ahịa bụ okwukwe anyị. Anyị ji ntụkwasị obi arịọ Chineke nna anyị maka amara niile ga-enyere anyị aka ibi ndụ nke okwukwe n'ụwa nke a. na onye nwe biko njọ m niile mere Chineke m mara o Chineke mara mebere na onye nwe biko njọ m niile mere Chineke mara. maka ndị na-eje ozi n'ụka ka ha na-achọsi ike ikesa akụ ya na-adịgide adịgide, anyị arịọgidewenụ mara mebere na onye nwe biko njọ m dị na mere Chineke mara. maka ndị nwere amamihe ka ndị ọrụ ọha nwere obi ike ka ha nwere ndị dị na-arụ ọrụ maka udo n'ụwa jupụtara n'ime ihe ike, anyị arịọgidewenụ o Chineke mara mebere na onye nwe biko njọ niile mere Chineke mara. maka ndị niile na-arụ ọrụ n'ọnọdụ siri ike na nke na-ezighị ezi ka ha na-achọ ụgwọ ọrụ ziri ezi na gburugburu ebe obibi nwere nchekwa, anyị arịọgidewenụ o Chineke mara njọ ebere na onye nwe biko njọ m niile mere Chineke mara. maka ndị na-elekọta ndị ọrịa na ndị na-anwụ anwụ ka ha na-egosipụta ịhụnanya nke Onyenwe anyị na omume ha kwa ụbọchị, anyị arịọgidewenụ o Chineke mara mebere na onye nwe biko njọ m niile mere Chineke gbaghara. maka ụmụaka nọ n'ọgbakọ a ka ndị okenye site n'aka ha mụta otu esi atụkwasị obi na ebere Chineke, anyị arịọgidewenụ o Chineke mara mebere na onye nwe biko njọ niile mere Chineke gbaghara. maka ndị nwụrụ anwụ ọkacha ndị anyị na-echeta na Jamas tata ka ha site n'ekpere na arịrịọ nweta ebere Chineke na ezumike ebe na alaeze eluigwe, anyị arịọgidewenụ nabata ha n'alaeze gị, ha mkpụrụ obi ha biko ekwa udo. Ụmụnne m na Kristi, ugbu a ka onye ọbụla n'ime anyị hụnata isi rịọ Chineke ka o si dịrị ya n'ime obi.
atụkwasịla m gị obi, o Chineke. Tụkwasara ngobi Chineke, atụkwasara ngobi oge niile. Oge niile m nọ na mkpa, o Chineke. Atụkwasara ngobi Chineke, atụkwasara ngobi oge niile. Oge niile anyị chọrọ udo, Chineke. Atụkwasara m gobi Chineke, atụkwasara m gobi oge niile. Chineke nna pụrụ ime ihe niile, ọ bụ sọ na gị ka okwukwe anyị na ntụkwasị obi anyị dị. Anyị bụ ụmụ gị agbakọọla n'ụbọchị tata n'ime ajamisi a. Anyị eburu mkpa anyị dị iche iche burute n'ihu gị dị nsọ. Anyị na-asị gị biko, ezi Chukwu dị ndụ, ị maara onye ọbụla n'ime anyị n'ofu n'ofu, ị maara ka mkpa onye si dịrị onye. Anyị na-asị gị biko, meere anyị karịa ka anyị si rịọ gị n'ụbọchị tata, sị na Kristi onye nwe anyị.
54 54. ya n'ọdị mma ndị nke Chineke bịanụ ihe Chukwu mere m ịhụnanya Chineke soro anyị too chukwu eze kpọrọ gị mele n'anya n'azụ n'ime nsogbu akwa mbe kpọrọ gị ọkwa ịzara m Chineke onye dịka gị ezigbo abụ otito m ga-eji iwe kelee gị chukwu nna m abụ otito o Chineke ịdị mma ebube gị lee okwu Rewanụ ụmụnne m ka aja nna nke unu bụrụ ihe nke ga-asọ Chineke nna ji ike niile nọrọ anọ. Onye nwe anyị biko nara onyinye ndị a anyị siri n'ọtụtụ onyinye nyere anyị họtara gị mee ka ike amara gị nke na-arụ ọrụ n'ihe omimi nke kacha nsọ doo omume anyị nsọ na-edu anyị were dubata anyị
na aṅụrị dị ebighị ebi n'ụwa ọzọ. Anyị na-arịọ gị ihe ndị a site na Kristi Onyenwe anyị. Onyenwe anyị nọnyere unu. Welite n'obi elu. Ka anyị nye n'ụdị nwenụ Chukwu anyị ekene. O kwesịrị ezi bụrụkwa ihe ziri ezi ọrụ dịrị anyị na nzọpụta anyị, na ị ga-enye gị ekene oge niile na ebe niile dị nwenụ o nna dị nsọ, Chineke ji ike niile, onye dị ụwa ta ụwa site na Kristi dị nwe anyị, onye jiri ihe ebere o nwere maka mmehie mmadụ weda onwe ya amụọ ya na Virgin Maria. Ọ tara ahụhụ ọnwụ n'elu obe gbapụta anyị n'ọnwa ebighị ebi, ka o si na ndị nwụrụ anwụ na-ebilite. O nyere anyị ndụ ebighị ebi. N'ihi nke a, anyị na-eso ndị mmụọ ọma na ndị isi mmụọ ọma ha na ukpu eze na ike ọchịchị nakwa igwe ndị agha niile nke eluigwe na-ekwu ukwu otito gị akwụsị akwụsị na-asị: ịdị nsọ ezie dị nwanụ mkpirisi nke adịma nsọ ọbụla. Ya mere anyị na-arịọ ka idonye ndị ya nsọ site n'ịhụkwasị ha mmụọ gị, ka ha wee ghọrọ anyị ahụ na ọbara nke Onyenwe anyị Jesu Kristi, onye mgbe o kwetere ka edunye n'ahụhụ ọnwụ were achịcha ka ọ na-enye ekene, nyawa ya nyekwa ya ụmụazụ ya na-asị: naranụ nke a, rienụ ya unu niile, nke a bụ ahụ m nke a ga-eduru nye maka unu.
otu ahụkwa ka o siri mee mgbe ha richara nri anyasị. O buru iko nsọ ka ọ na-enyekwa ekene bunye ya ụmụazụ ya na-asị, naranụ nke a ṅụọnụ ya unu niile, nke a bụ iko nsọ nke ọbara m nke ọgba ndụ ọhụrụ dị ebighị ebi, a ga-agba ya n'ihi unu na n'ihi imerime mmadụ ka e were gbaghara njọ ga. Na-emenụ nke a na ncheta nke m. Anyị kwupụta n'ihe obibi nke okwukwe anyị na-eme ugbu a. Egosikwa dị nwenụ ebe anyị na-echeta ọnwụ na mbilite n'ọnwụ ya, anyị ehụnyere gị achịcha nke ndụ na iko nsọ nke nzọpụta, na-enye gị ekene n'ihi na ịgụnyere anyị na ndị tosiri kwuru n'ihu gị na-efe gị. Anyị ji umeala arịọ ọnụ ka anyị bụ ndị na-eketa oke na ahụ na ọbara Kristi, bụrụ ndị a ga-ekpokọba ọnụ site na mmụọ nsọ. dị nwenụ cheta nzukọ gị gbasara n'ụwa niile, mee ka o zuo oke n'ịhụnanya ya na popu anyị bụ Leo na bishọp anyị bụ Jose na ndị echiri echi niile. Chetakwazi ụmụnne anyị ndị ji nchekwube nke mbilite n'ọnwụ rahụ ụra, were ebere kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ịhụ gị. Anyị na-echeta n'ụzọ pụrụ iche Fada Ajayi, Bishọp Augustine Akụbaeze. Anyị na-arịọ ka imere anyị niile ebere ka anyị soro Virgin Maria dị ngọzi nne nke Chukwu, nakwa Joseph dị ngọzi bụ di ya, na ndị apọstụl dị ngọzi na ndị nsọ niile ndị mere uche gị kemgbe ụwa tụ ụwa keta ekpe ndụ ebighị ebi. Ka anyị sorokwa ha na-eto gị na-edo gị ebube site na Jesu Kristi nwa gị. Ihe niile kere eke na-esonye bụ Kristi, na-esikwa n'ime ya na n'aka ya, na ịdịkọ n'otu nke mmụọ nsọ, na-enye gị bụ Chukwu Nna ji ike niile, nsọpụrụ na otito niile, site n'ụwa tụ ụwa niile. Amen, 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 amen. Blessings and glory, wisdom, thanksgiving, and honor, power and might belongs to the Lord forever and ever. Amen. Ụmụnna, ka anyị were ebere na onye nzọpụta anyị kụziri anyị, were kpọkuwe Chukwu Nna. Nọ n'eluigwe, chitọdere n'aha gị, ka ọchịchị gị bịa. Eme uche gị n'ụwa, uche gị n'ụwa, dịka esi eme ya n'eluigwe. Nye anyị tata nri nke eluigwe,
ụbọchị anyị anyị mee anyị ga dịka anyị si mara ndị mere anyị kwena ka anyị kwenye na anyị kwena ka anyị kwenye na anyị azọpụta anyị azọpụta anyị n'ajọ ihe azọpụta anyị zọpụta anyị anyị na-arịọ gị osebụlụ ụwa n'ajọ ihe niile were ebere nye udo n'oge nke anyị site n'inye aka ebere gị ka zọpụta anyị na njọ oge niile anyị were gbanahụ nsogbu niile were nchekwube dị nsọ na-atụ anya maka mbịaghachi nke onye nzọpụta anyị Yesu Kristi. Onye nwe anyị Jesu Kristi, onye gwara ndị apọstụl gị, udo ka m na-ahapụrụ unu, udo nke m ka m na-enye unu, elekwala anya na njọ anyị gaa, kama n'okwukwe nke nzukọ gị, nye ya udo na ịdịkọ n'otu mgbe niile dịka uche gị siri chọọ. Gị bụ onye dị ndụ na-achị ebighị ebi. Udo nke osebụlụ ụwa dịrị unu mgbe niile. Ka anyị nyerịta n'ibe anyị ekele nke udo.
We lift your name higher. We lift your name higher, We lift your name higher. We lift your name higher. Jesus, we lift your name Higher, We lift your name higher, We lift your name higher. We lift your name higher. Out, Hallelujah. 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 Leenụ nwa atụrụ nke Chukwu. Leenụ di nwere Jesu Kristo onye na-ekpochapụ njọ nke ụwa. Ha dị ngọzi bụ ndị a kpọrọ n'oriri nke nwa atụrụ Chineke. Ka oriri ahụ na ọbara dị nwere Jesu Kristo chekwawa anyị ruo na ndụ ebighị ebi. Hymn number 6. Hymn number 6.
ntị. Sacrament most holy, O sacrament divine, all praise and all thanksgiving be every moment thine. O sacrament most holy, O sacrament divine, all praise and all thanksgiving be every moment thine. O sacrament most holy, O sacrament divine, all praise and all thanksgiving be every moment thine. mkpụrụ obi m too dị nwenụ m, echefukwala obiọma ya niile, ka anyị rịọ arịrịọ. Dị nwenụ, anyị eriela oriri ahụ na ọbara Kristi, bụ ihe ncheta ebighị ebi nke ahụhụ nke nwa gị. Anyị na-arịọ biko mee ka oriri nke a wetara anyị nzọpụta nke nwa gị Jesu Kristi nyere anyị n'ịhụnanya nke ọnụ na-enweghị ike ikwupụtacha. Nke a ka anyị na-arịọ site na Kristi onye nwe anyị. Biko ka anyị nọdụ n'ala gee ntị maka ọkwa a na-amara anyị.
Oito dịrị Yesu. Biko ka anyị kopụrụ n'ụmụ anyị ndị gụrụ ihe ọgụ taa aka biko. Na ha mere nke ọma. Ka anyị gezie na ntị n'ọkwa ndị dị mkpa. A na-echetara anyị ncha ndị ọbụla kwere nkwa nke 5 years pledge nke campaign nke Together in Mission na ọ bụ na ị kwere nkwa ka ị gbalịa mejupụta nkwa nke gị. Holy Spirit Catholic Charismatic nke parish anyị na-ayọ anyị ncha ka anyị bịa soro ha na revival nke ha ga-eme nke malitere tata nke eji aja misa wee malite bido echi bụ Monde. Ọgbakọ ha ga-adị n'ebe a from 6 p.m. so ha na-ayọ ka onye ọbụla bịa nọnyere ha na ya bụ revival. Ọ ga from Monday echi to Wednesday 27th of this month. So a na-ayọ onye ọbụla ka ha bịa nọnyere ha. A na-echetakwara anyị na Ọgọst month nke na-abịanụ bụ mgbe anyị ji eme baza anyị ma ka anyị si eme baza ebe a. So a na-ayọ ka anyị ncha ka onye ọbụla kwadowe ya maka ya bụ baza, ndị zones group na ndị ọgbakọ dị iche iche ma steeti ma family, onye ọbụla anyị ncha n'ebe a ka onye ọbụla kwadowe maka ya bụ baza ka anyị nwee ike mee ya ọfụma. Ọ ga-amalite na first week of August and first week Sunday nke August, ya bụ next Sunday. Ndị niile nke gụrụ akwụkwọ n'ụlọ akwụkwọ nke Holy Rosary School of Nursing Emekuku, Imo State ga-enwe ọgbakọ ma gbasaa mass n'azụ chọọchị. Austin Ekechukwu na Cecilia Matthews ha n'ebe a. Ọ bụ na ha na ya ka ha welie aka ha elu. Ọ kwụrụgo n'ọtọ mana a sị ka eweliwe aka elu. Onye akwụla ọtọ biko, onye akpọrọ aha o welie aka ya elu. So nwanne anyị nwoke nwanne ha nwaanyị rapụrụ, biko ka anyị kpụrụ ha ma tasịa ha obi. Cletus na Florence akpamkpọ na-ayọ anyị ncha ka anyị bịa nọnyere ha na Memorial Mass nke nwa ha nwaanyị nke ga-adị na Friday July 31st. Ọ ga-adị n'ebe a, so ha na-ayọ onye ọbụla ka ha bịa nọnyere ha. Kịta anyị ga-ama m onwe ndị n'ebe a ọnwa bụ ọnwa mgbe a mụrụ fa. Ọ bụ na ị na-ebe a yewo July baby. Amụrụ n'ọnwa July kwụrụ n'ọtọ ka kwụrụ n'ọtọ fada ekwuola ndị na-amụrụ n'ọnwa July babies, please stand. Choir. Happy birthday to them. Happy birthday to you. Happy birthday, July babies. Happy birthday to you. May the good Lord bless you. May the good Lord protect you.
May the good Lord preserve you. May the good Lord keep you. Hip, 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 hooray! Ka Chineke gaa n'ihu na-agọzi ụmụnne anyị ma na-echekwaba ha n'aha Jizọs. Anyị nwere ndị ọhụrụ n'ụlọ ụka tata. Onwe ndị taa bụ mbụ ha isonye na aja misa. If today is your first time worshiping with us, please may you stand. Okay. Unu n'anya anyị nwere ndị ọfụrụ tata. Anyị na-ekele unu na-ayọkwa aka unu bịakwa ọzọ. Kitas, anyị na-ekele ndị ụkọchukwu chụrụ anyị aja misa tata. Nke mbụ bụ Fada Kinsley, ka anyị kụpụrụ ya aka. Anyị na-ekelezikwa ụkọchukwu anyị Fada Wisdom, ka anyị kụpụrụ ya aka. Otito dịrị Jesu. God is good and all the time. Unu anya ekwuru mmasị ọsụsọ agbapụrụ m ya ọsọ achọrọ nke agbasa ọsịsọ maka na ihe a na-eme taa erika. Before 1:30 p.m. anatachala already. Ana m ekele n'ụzọ pụrụ iche ịma MC ekenechala ndị ọ chọrọ ikele. O kelere ndị gụrụ dị naanị mana aga m ekele ndị niile dịka o kelere fada ma hafụ fada o kelele na-ekele ndị ọta sava ndị savụrụ mas na ndị kwaya na ndị ọsha na extraordinary ministers of the Eucharist na ndị onyonyo ndị se kamera biko kụpụrụ na ha aka. Na-ekele ezinụzọ pụrụ iche mụnwa gị ji ọnụ m ekele fada nwanne m Fada Kinsley. O nwere ha na-akpụ ya na semina ọsọ akpọrọ ya na chọọchị ndị ahụ ndị dede anyị na Bodija Ibadan mgbe anyị gụrụ theology so anyị ma ya ma ọ bụ onye Sean Start Fada asị m gị ji amụna gị ya gaziere gị udo dịrị gị. ihe akụnụ kwara fada ka ọkụnụ kwara m. Unu anya enwere ihe ndị charismatic ole ndị charismatic Holy Spirit anọghị ebe a aha maka na enwere ha anyị na-enwe ọ malitere n'ụbọchị taa na jamisa ka o jiri malite ọ ya mere unu anya enwere fada ọ ji acha ọkụ imisie this program ma na imisiri ihe na mkpọlite emenye microphone ọ na-eji ka asụ Igbo ya sụọ bekee ka ọ lọsụrụ n'egede ọ ya nwa ga-edu anyị na mmemme nke a malitere n'ụbọchị taa. Echi wụ Monday anyị ga-enwe 6 p.m. akwa Tuesday 6 p.m. Wednesday anyị achịchie fada ga-abịa kọwa chọọ m ikwu ọ na-ekwu Father George, the parish priest of St. Bridget Catholic Church. Father, you are welcome. Yeah. Father, you just do what you know how to do best. Just introduce the program. Good afternoon, everyone. I never knew there's a big Nigerian community here like this. Good to see you all. Like Father Wisdom already said, I am the pastor of St. Bridget Church, but I'm going to be installed officially as the pastor on the 30th of next month. So now, so I just came to introduce to encourage us to try the much we can to come for the revival program that will be starting tomorrow. You know, as Christians, sometimes it's good we come together and pray, just like iron sharpen irons, right? Because if we continue to do it alone, sometimes we get tired. So we need to come.
There might be a difficulty in your life, a problem that is weighing you down, and you've been thinking of what to do. Come, let us pray. Let's pray together about it. We pray about everything in our lives, right? We need God in our lives. And I'm not saying that all of us here are not having God. It's just to fan the gift, the light, the flame of the Holy Spirit that may have been going dim in our lives. So I'm encouraging us to come and fan it off. Come, let us pray. I need prayer too. Come and pray for me. Come and pray for your family. Even the priests here, they need prayers too. You come and pray for them. So try not to stay back. Try not to stay back. Come, and I'm very sure that God will bless us. I remember the theme of the program says, the power of God's presence in our lives. We need the presence of God in our lives more than any other thing you can think of. When we invite the presence of God into us, then every other thing becomes possible. Amen. So let me not take too much of our time. See you tomorrow at the program, and God bless you. Thank you. Onye nwe anyị nọnyere unu. Ka Chineke jike niile gọzie unu, Nna na Nwa na Mmụọ Nsọ. Lawanụ, misa gwụsịgo. Hymn number 237.